Hello Biafrans and lovers of freedom. Mazi Nnamdi Kanu's 2020 prophecy about the collapse of the Fulani British alliance has resurfaced in 2025 as Nigeria faces deepening internal fractures and global scrutiny. His warning, once dismissed, is now echoed in headlines and diaspora discourse. Kanu's prophetic statement, 2020. I want to tell the world that the agreement between the Fulani and the British has collapsed. This declaration, made during a radio Biafra broadcast, was part of a broader warning about the unraveling of Nigeria's colonial foundations and the rise of Fulani dominance in governance and security. What has come to pass, 2025. Fulani incursion. Kanu predicted that Fulani militants would infiltrate every region of Nigeria while the government remained inactive. This has materialized, with widespread violence in Benue, Plateau, and southern Kaduna. Tinubu presidency. In 2016, Kanu forecasted that Bola Tinubu would become president after Buhari, a prediction few believed at the time. Collapse of colonial pact. The Fulani-British agreement refers to the post-independence power-sharing and protection arrangement. Kanu argued that Britain's strategic support for Fulani-led governance would eventually backfire. Today, with rising insecurity and diplomatic tensions, that alliance appears fractured. IPOB's interpretation. In April 2025, IPOB released a statement affirming that Kanu's prophecies have come to pass. They described him as a divinely chosen prophet whose warnings were ignored and now vindicated. Mazi Nnamdi Kanu's 2020 prophecy has come true. He warned the world that the Fulani British alliance would collapse, and today, Nigeria is unraveling. From unchecked Fulani incursions to the rise of Tinubu, every forecast has landed. This video explores the prophetic voice of Kanu and the consequences of ignoring it. Watch and share. The truth was spoken years ago. Subscribe for Diaspora Resistance, Cultural Awakening, and Political Analysis. Church is a house of God. Individuals in church. But Christianity is a religion. In the last 3 years, I'm for na Southeast Bunkani. N'ime kwa bra mbe mebe ndo ka dekotara onu ma ndị Orthodox ma ndị Pentecostal. Tinye onu ịma how to defend their members. Ị ga n'ihe dịka osu ihe tokwa. Ndị Catholic, ndị Anglican na ndị Pentecostal agbaala ọsọ. Enweghị otu ha jiri kwechiri I defend their members by reaching out to other churches. Here they can. Ndị Anglican reaching out to England. Then Catholic reaching out to Rome. Of which these churches can influence things. Kita now we have managed to talk plan jihad na Igbo. All the individuals they carry one day na ga na akpagharị na-ewepụta ụmụ eziokwu agasị. Ndị abụzi ndị ụka ihe ha na-emewo enwe ebe ndị a ga-egbu mmadụ obodo gba ọsọ ha mecha ndị pastor ha transfer. Nnamdi Kanu eji ihe okwe Christian ya bụkwa na ọwe Muslim ka eji Muslim ma ndị nke all over the world ga-etinye ya ọnụ. Mana Christian ụnụ churches ụnụ na-achọ igosi anyị na church wụ enwudo a religion na church wụ business ụnụ because ụnụ enweghị interest in uniting the Christians and defending the Christian body. Onye Igbo kịta aka nọ na-eji sharia court kpe ikpe na Abuja enwebeghị bishop mpụta nnukwu okwu ma ọ wụrụ fada parish ọ na-aga ma ọ pastor church ọ na-aga n'obodo onye nnukwu okwu the Christian body apụtabeghị okwu lụọ ọgụ kwechiri. By now Christian body kwesịrị na-eme protest mana ile n'anya gọọmenti anyị kpọbata ọkwari Christians kpọbata ọkwari pastor Nneka kpọbatara ya onye nwe the biggest Pentecostal movement na Nigeria kịta na with all these human rights abuses killing pastor Nneka lead kwa another protest. Onye ajụ na ndị ajụ onwe eji m ohere a na-akpọ all bishops nọ n'ala Igbo, all pastors, reverend fathers, ndị ụkọchukwu unu ga-elite rise ya ma organize protest. Adịm sure unu ma organize protest. Ndị gọvanọ ga-anụ olu unu, ndị reps ga-anụ olu unu, senators ga-anụ olu unu maka na right now ka nkwatu unu agwa na enwe vacuum of leadership n'ala Igbo and enwere jihad n'ala Igbo. Ka akpọ meeting ọ dị ka ọ dị ndị ọka senators ndị obodo tinye okwu ọnụ before mmiri eri anyị ka ya bụna na ndị senators anyị na ndị gọvanọs anyị ụmụ ha n'obodo oyibo ha filizie na enweghị ha ji ala Igbo eme. Ndị dịka anyị enweghị ha ka ji ala Igbo eme
biko achọrọ m ka ndị gọvanọ anyị tinye ọnụ na nwoke onye Igbo eji sharia kpee ikpe, mana ndị ga-akaburu ihe a n'isi ndị church, because ihe a wee slap on Christians. Biko ka unu lite tie okwu ọnụ, otherwise unu ga-akpacha anya, ndị mmadụ ga-akwụsị egwu ụka, because ọ ga-adịzi ka enwezi benefit dị n'ụka. Ndewo. I want to tell you that the agreement between the British and the Fulani has collapsed. And the only person that collapsed it is Trump. I want the world to understand this. Because he said no other person. It is not possible. This persecution of the Igbo people, this orchestrated, almost global persecution of the people stops with me. It cannot happen. It can never happen. That is why we do what we do. That is why I do what I do. I am campaigning for the freedom of my people because of the persecution that we are facing. It's as simple as that. Nothing more, nothing less. Thank you very much. Comes back to her because she said no other person. It is not possible. This persecution of the Igbo people, this orchestrated, almost global persecution of the people stops with me. It cannot happen. It can never happen. That is why we do what we do. That is why I do what I do. I am campaigning for the freedom of my people because of the persecution that we are facing. It's as simple as that. Nothing more.